Chief. Arasın. EGWU. Dalone, Dubai, Dalone. Onu amago. Na malaka million mogas na keke ari ara. Ande ama kevi ataro. Nije woga na no dia na. AKA UNYAMI EZE Anam High Chief Chuku Maudanza EZE Chibalogo Kisi Sinoma Malano Obaka Ibo Wade Obato Malego UNYAMI Music Empire. Where you call me see music one never ya go na. One na asira kule na ga bunwa ga be ano. Ndị Igbo nwekwo n'okwu nwasị na enwe uche onwe ego mana ọ bụrụ na nwere ozi uche ibe nyere nna ga egwu oge mana ọ ga-ajọ njọ njem ijehu akọghịala nna ọnda Akoyalan Akoyalan Waba Egona Nemolom Ivayalan Wajame. Wow. Nemo akoyalen waba mo tobo yam akoyalen omogo akoyalen waba wow gebu akoyalen akuzu mon I believe Ireland watch him gebo abe under he said Akoyaland what Akoyaland what he said Akoyaland omogo Ireland wabe Nandi husband Akoyaland one no new Akoyaland Nandi husband Akoyaland waba Iwe Akoyaland Ikunegide na hibe Akoyaland Ikunegide na hibe Akoyaland Wa buhisenyi Akoyaland Yobo wa bon Onda Dalone bebele
Watch this, another lamba. Ije ugwo yelena nwa ahwo ya. Obulu na nna gị jide ugwo. Ehu ugwo yelena gị. Ije ugwo yelena nwa je ahwo ya. Omogo akọ yelena nwa ba. Mu kutubo ya me akọ yelena. Chudo dalo akoyala umaba. Chudo dalo no. Chudo dalo no akoyala umaba. Ugo shibala za chudo akoyala umaba. Chudo dalo akoyala onda. Odogu, tugu, yodogu, wachimele zobolo, abubu kanata luwa, makaiwe ele nabo, akoele, todo dala, ugo tiwele, igwe akoele.
Under. Under. Ayalendo Baku, Boilo. Ayalendo Baku, Boilo. Who will leave it is on the Nanado. Who will leave it is on the Nanado. In a Nandobola, Boila Valley, Catololum. In a Nandobola, Boila Valley, Catololum. Ayalendo Baku, Boilo. Who will leave it is on the Nanado. Who will leave it is on the Nanado. In a Nandobola, Boila Valley, Catololum. In a Nandobola, Boila Valley, Catololum. Nemo Ayalendo Baku, Boilo. I saw him on no party, Mose.
onye bụ si n'Igbo nọ ibe ya na nwa ahụ dugwu ọraka n'Igbo ebene ọraka n'Igbo akọyala nwa agba onye busu ibe ya na onye busu akọyala onye busu n'Igbo nwamba nebo akọyala nwamba nebo akọyala mo arwanda nwamba nebo akọyala yomo ebuchi busi yomo ebuchi mo yomo ebuchi anda afora awakene Francis Owokechi Anam Francis Owokechi Francis Owokechi Francis Owokechi Woo! Francis Owokechi Ada Dalwanam Odogu afura wanem Wachimala Zobolo Abubu Kanaton Kaiwele Sabo Akwela Okechu Akwela Ometeli Bulu Akwela Ometeli Bulu Akwela Ometeli Bulu Akwela Francis Okechi Afora Nebolo Mowa Iju Akwela Well Hugo Chimala de Afora Okechi Ometeli Bulu Ometeli Bulu Okechi Hugo Chimala de Afora Isago ajoba eze siago ugo chimalaza no ana za China ba hetu ana mo China ba hetu mo na ndiegu ana China ba hetu eba enwanam onugo akoyala ugo akoyala eba enwago ba akoyala nwa ba ugo akoyala obuzo irula akoyala kirima kudunanka oyudunanka egwa ese kudunanka akara se kudunanka kai kena gwa kena ofia flego ofia akoyala nothing akoyala nwa ba ofia bule ego akoyala nwa ba kedo akoyala eba nwa go ba akoyala nwa onye weli obugo no mauna bogo onye weli obugo no onye weli obugo no akoyala ayu udunaka akoyala udunaka akoyala uma
wow. Who let wow. Under. Naga wanted the keke. Because the guy we can want to take a guy. And daily adaga. Because no can spell the mukeke. Spell the mukeke. Sunday spell the mukeke. Butwe, background. Sai, oekwe. Esi wanda ma, onu mekenegu, oyekwe lobu ma uroji meleza. Gikanje malambara mo. Nyegwe lo wanda, gikanje malambara. Gikanje malambara, gikanje malambara. Nyegwe lo. Onuka. Nyegwe lo wanda begwe onuka. Anda, Papa Lolo, Metigiwa. Ozu wanamu, onu mekenegu, onye wele bugo, ugochi meleze chedoti. Achom kankolo na akeko, onye wele tionolo. Banlolo nana, ana kolono. Nando zemalam, achom kankolo ga akeko. Balolo nana mo, gana kolongo, ayiya o. Oje kwele okuku. Nyanye lumego, ego nje ku osisi nibe. Oje kwele okuku, na yele cho mego. Ano no bodo yibo, we tell mo wa bego. Oje kwele wan lam, meli ogo lele nkute. Even they use for first bank. Not your Zemalam, not the was Zemalam. In on Nigeria, but the Maloga, you could look at Mateko, you could away go. If you get up for that ice, not your Zemalam, that 890 242. Not the ones that 242 42 84. Posala canto mo. Not the ones igwa. Even they use for first bank. If you got whereby Agolola no sujuku. Better to UNYAMI and color and not doesn't is a request. But not say what UNYAMI like a messy web at an old digi. That doesn't matter. Uno message you web. You were the Nivu, Naki Bulos or that. Well, that doesn't matter. If I want to go back, go push her. Ice. Why? Dog and an apple. And a babu. That's one them out. If I want them, you see where you go, who go chimeles in the alley. In the number. Na melomo, eja na de nambo, ono de nambo melomo. Ono de nambo melomo. Wow!
Igwe Nna Joseph Anam Igwe adego n'ibe gị. Ọkwa na akara aka gị ya butere igwe. Ya butere igwe ji dị n'ibunu. Nna Joseph Anam akara aka ya. Ya butere igwe ji dị n'ibunu. Nna Joseph Anam igwe adego n'ibunu. Igwe ndị mmiri aka. Ọ dị n'ibunu. Igwe dị n'ibunu. Mgbe ịsara igwe n'imere igwe. Ọgwa na ụlọ akwụkwọ ịdị chie igwe ichili igwe na sukuu mgbe ị na-echi igwe onye ma n'oge emesi igwe anata n'ibe gị na-adị nwanne m o mesịrị nata ahụ ọgwa na akara aka gị ya butere igwe na-adị nwanne nwanne onye kwere obu ma ọzọ nwanne onu megara ege nwa mama iru maka ejike mbudu ya bụ ejike nwanne gị ya bụ ejike mbudu onye mbudu ejike onu megara ejike nwanne gị n'onye chi mara aja ga-abụ eze chi gara ka ọ bụla gị ka nkana nwanne gị ya bụ ejike wobugo ejike mbudu ike n'obodo yi oji 100 emelụ ma ọnụ onu megara ma kere ya adị egwu m onu mekere unu niile na onu mekere unu taa iwe echiri nya azalụ ka anyị kere chibotu nwunye odogwu wọsh aka jụọ oyi ọ bụrụkwa mosi ndị polisi jide oyi taa nwunye odogwu onume ekele gị 28 Disemba ka ị ga-agba ọdụ gị n'ọkpa ọgwa na-alụ n'ahụ anọdụ na ndolie chibotu ka njọ ga-ajụjụ ihe agbanwe ebe ọ bụ na ebu ego ebe ihe agbanwe onye die na-aba ebe na ọ ya agbanwe ebe chibotu na ihe agbanwe igwe n'enu nwunye dịka nwaanyị n'echi ya nwunye dịka nwaanyị n'echi ya onume kere nwayọ onume kere nwunye onye dịka onume kere gị nwunye dịka nwaanyị n'echi ya ụbọchị ikpobolu ibe gị ịkpọrọ m mbịa mụ na ndị egwu m na ya bịara abịa nwere akpa bụla ego na ọ ga-akpọtụ na 28 Disemba chibotu nwunye odogwu ọ ga-agba ọbịa n'ọkpa anyị ga-eji akpa bụla ego na chibotu nwanne m nwunye odogwu ọbịa aja agụ mmiri ekwu odibo tọ́ndà wo dogun mo dogun ọ ga-eme na 28 Disemba chibotu ya na mmiri mma ahụ ọ ga-agba ọdụ ahụ kedu maka nwunye fesi nwa odogwu fesi ga-alụ onu meke n'unu ilusi ekene Chukwu Ebuka anya bụ onye Mandela ọ ga-akpọtụ na 28 Disemba onu meke na-anọbịa daalụ nne m ka nkene nwunye Emi Don odogwu onu mekere ahịhịa nwunye Emi Don onu mekere gị ibe iche ike ijelu daalụ nwanne m ọsụlụ ọ gaghị atọ ọka onu mekere gị ije
kedu maka nwunye izu oge ezi ogele bụ onu ba kana ga nwunye izu chukwu gba ma ọ na-akpọ gị nne m eji ba na bụ nne m eji mee mama m eji mee nwunye izu chukwu nwanne m nwodogu na bụ nwodogu eze nwodogu bụ ọ ga-akpọtụ na 28 ọ ga-eme mme na field ọkwa na field ebe ahụ ka ọ ga-adị mma chibe otu nwunye ologbu ọ ga-akpọtụ na ọ ga-akpọtụ onye jụrụ ajụ ga-egweta onye gwere ekwe ga-egwesi alaje data alaje data nemono koko alaje data nemono koshade nemokoko nemono koshade alaje data Adijana, Adabashanawa, Ayachuchu, Kuma, the best one Yes, you know, alaji data ugoji meleze balowe egwa ige ji bada atrumanya madu ti egwu a ani golunya alaji data aya chuchu ai wow alaji data aya chuchu nemono kozada aya chuchu nemono kozada aya chuchu abade nemono kozada aya chuchu kesina wonwojagwa aya chuchu kesina wonwojagwa aya chuchu alode kesina wonwojagwa aya chuchu kesina wonwojagwa aya chuchu alumako wa mo na hoche aya chuchu wa mo na hoche aya chuchu obrigado nalo obrigado wa mo nalo aya chuchu nemono kozade aya chuchu nemono kozade aya chuchu echewanaga aya chuchu nemono kozade aya chuchu igwoba kaga aya chuchu igwoba kaga aya chuchu igwoba kaga aya chuchu ebe nemono kozade Onda, and the other, the no the Balakula, you want to see that? Egona. And the account, the Balakula, you want to see that? Under Ivo Anam, they know what they
Iwa lo yi o
Otite Anam, 2025, I know Otite. 2026, Ogani over. 2026, Ogani over. Oyena lono, Ogani. Oyena wero moto, Oyena wero chop, Ogani chop. Onye chọrọ travel, Ogani travel. 2026, Ogani over. Iwo yena manero.
Ota million no one onye tu nwanne. Ota million no one onye tu nwanne. Ota million no one onye tu nwanne. Una chona me. Mazoko. On one way. Eko gidi gidi. On one way. Eko gidi gidi. On one way. Eko gidi gidi. Even a man who koya bata. Alilo koya. Koya bata. No, alilo koya. But 50 more, we don't go to go 50. 50,000, on your montata. 50,000, go to Balo Otite. Okoya Batan, Nabalela Nibo. China ba. Peter Woji, you never Woji one. Echikoga batu, Chikoga medero, not about Tochi. China ba. You were on Congo. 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 What you? Okay, Memeshi. Okay, Motochi. Okay, Memeshi. You were on Congo. And I have a good. Anam
Engineer by EGWU, by Jamaica, by Tegolumenu. Who put this sound now? On a bonga fan, I never know the good. I don't go to I be too. He have 50,000 cash. What do you 50 amount? Everyone love you go to motorcycle. You have woman motor. Everyone love you go to motorcycle. Woman motor. Abulu corona ni EGWU. Nemo kozu ulege. Darling. Anam of one now. Opanamo, Nanam of one now. There's a moment, Nanam of one now. I know you to tell them. You will to tell. You will go to tell them. You will go to tell them. Afọdún ní ẹ̀jẹ̀ aṣọ èlì afọdún nàfẹ́ lè gbọ́ àkókò afọdún nàfẹ́ lè gbọ́ ewu afọdún nàfẹ́ lè gbọ́ ewu ilé ewé owó nílé òtítọ́ ànámù mbá ẹ̀jẹ̀ èlì bẹ́ mbá ẹ̀jẹ̀ èlì bẹ́ mbá ẹ̀jẹ̀ èlì bẹ́ òtítọ́ ànámù mbá ẹ̀jẹ̀ èlì bẹ́ mbá ẹ̀jẹ̀ èlì bẹ́. Erika, Oya Bicho was
waza nibo wawa itom ibo wawa mo kowu ojomba natago ojomba nwile ijo waza wibo wawa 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 anda deneva ibo direja tiemunalu direja tiemunalu direja ambalebe bobu iba tiewone ginalu eja weremo eja ni wunagi ni bobu ogali dogba ona aluju wale walu ogba ogali dogba ona aluju wale walu eja modo oye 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 anda nenu biga compound waza go aloyi tabuta ike wale wama tamu wagulogu emewogu ekwame geja moye welogu ntamunta ise waza wigbo wawa big compound ige yeni muramba aba do muwa isahu odigoma abagala iyo na beze Ijodogo eje bi compound nenu bi compound iyo eje odugu na Jakarta igwe Jakarta wandem eje bi compound odugu na Jakarta mo ego jolo ewu na si temi to le si iyo Ishago dalo wando Ishagujo anu na egwuli gozo odugu na raka wando ike na raka wando wayo da wayo dibolo mara ije kaza dalo Omoga de ahoya iluji mogo ebinago odugu na Jakarta biale mubutu moya mi aichifu ndegu obato welegwe na Anam mu de egwu abago odo egwu mu egwu ejo onye so ofo npo ejo onye so ofo npo boy
Jakarta, ije, Jakarta, ije, Jakarta, ije, ije. Kana mogono, kakana dina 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 mogono. Ugoma bala, kedisi mwaloge. Ejo ugoma bala, ejo kedu mwaloge. Ogo si ato e na fu. Ejo ugoma bala. Ugoma. Nínú ugoma bala. Ugoma bala chini. Webechi. You are still a check in my important. Important for my brother. It's a money for one. Every German. German Mona Bogo. German Mona Bogo. What the Mona Bogo? You need to more Bogo. The bottle of that Bogo. I can need a mogano. I can need a mogano. I can need a mogano. The boat is right. Will you go there to know? You put a money up one day. You put a money up one day. You can't go there. You go. Nairu. It's a sugar. Chula. Gana chimobi one day more go adebu mau adebu one you see when you go million what a million will if I come on. One more in the police to the world. Guy, him and one problem last year, so this year I got a problem. I couldn't remember Valele. Makivale, Makambo, where you were. You go mark and achieve over her. What does he will be over? You see where you go more? I'm out on the water. They got me. They got me.
Oye Luis. Iru. Ayẹlẹ ní egu ẹ̀rọ kàtà sọ̀rọ̀. Oye Luis ìdálọ́. Wọ́n ló ń bà lásà. Òdúgbò ló ń bà lásà o. Luis kedu maka onye ebe gị. Emere nwaanyị ọhụrụ. Onye Luis. Kwụsị ịgbara ụkwụ nwaanyị gị. Ịgbara otu ụmụ nyame. Mana chasa adịrọ. One day she will be Louis. It's a good man. More below the you don't want to come back. As I want you told you should have million. But you better one day. What the logic that time? No matter what they gave him, darling. Gandhi, the Sugo Eliobe, Omagala, the Sugo Eliobe, Agagan, Obalatula. Azam has a mouth. Oh, look at why he am more, or the Kamala more. I will be good now. No matter go. I want no daddy. I don't know to turn them. We are not going to. Don't know what the good baby. What the good baby. Don't know what the good baby. Chemelly. Don't know what the good baby. You so can I love you. That time. I won't let the car. Now the car one will don't share. What day be done? Will be done. One out there. There's a children out there. There's a children out there. What? There's a children out there. I couldn't let them know. One boy will be with you. For see a boga hotel again. I gave you my baby. Will let my baby. No matter who walk on. One of them walking on foot. You don't chill with me. I see a man. Not the way my baby. So one out there. You must seek you one more man. You must seek you one more man. I seek you one more man. I seek you. Conduit wire. Kia Chola Kagan. To do Makawan mothers. Oh no, Matobia. Oh no, Matobia. There's a money of one now. One man. One never who does a should not take it. It's only best to go. It's only best to It's only best to Celebration, he's a long man. He's only best, he's a long man. He's only best, he's a long man. What the one will call one other mother. I can't have a motor. If you got a little motor, Moketa, you got people over man. A people over man. Delta, the mother of Kovasi. But you're not well, Lego Moton. Namoramo. We are the Motia, Lego Jalo Hotalo. Munandia Kumadago. As it wonder. I don't know why. We do some more about that. Follow them. If you get them for that, 890 242 84. Now
Kusilakakumu, even they use the first bank. Even that way about never go down to Sojugo. One man now, every day, and Poniru, move below. What does he below? What does he below? One of my guys are mouth. Abu Junior, I can't alone Abu Golu. Oh no, Kenalo, it was on an atoma. I think I'll be a work on this. One of my lord, no, I think Yana look on it. Taste and see. I think you want them. Taste and see. I think you want them. I don't matter now, listen. You may talk and I don't know. Or Quabia. Or talk okay. I think you want them. When I look taste and see. I think you will come to tomorrow. If I would want to more than now, I will go. If I want you, if I lose all I want, if you give you $10 you go more Colombia, and I lose all I want. You didn't $10. I want them. I better not look. If you want to talk on that, I can hear when you live on no car, you go to Bashirubolu. When you live on no car, there's a monango. No, I wasn't million. What does he will believe? Then it's your name, you cannot rack a valley. No man or raka. What does he will believe? As a mother, I will. As on your will, I will look back. No, your female is get you. I will. They got it. I will mount up again. I will let you. I will look back. I will. I can now will mount. I will mount a lady. 1 year down. I will make a dog. Hello, 1 year. Laguna GAB. No one more doggy. You put out go down there. And I will, engineer. Importer. I don't hear model. Where do you model silver? Importer one them. Where am I talking about? Importer no. No one no more does it. This is a importer. Monanga one them. If you want to go, remember I can't one them. Wow. The way you look at that, you know. I just want my one over. I want more. I don't know
mekologu oju na mekologu oju nwa ahụ ọlụ ịnọ n'obodo oyibo ịdị otu olu na n'iba ibi iji mọ ga-egbukwana onye ma ọjọ nna nwa ahụ ọlụ nwata osi bebula egwu ọdụ iluso kele ndị be ahụ ọlụ warago nọ n'aka n'aka ndị be ahụ ọlụ manyarago nọ n'aka n'aka igwe ledese nwokechu igwe moto nwanne m eze na afra gbọrọ m ọwa olumu wee jee n'igwe jee wee jele ọnụ Francis nwa m nwokechu igwe moto nwanne m ihe sọrọ ọnụ ugwu ga n'ọnụ ga-egwe ya dị mma ledese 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 eze nwa m okechi igwe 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 Francis nwa m okechi high chief o metela ibulu iwe mere ka ọ ga-ebu na nwa m okechi onye ụjọ uche na ọgụ ya ojiji eji nwa m okechi o metela ibulu Chibuzo onye azamanu na nwata eji azị gbaga agbaghị m ma o kelele iso kelele ụmụ jazi gbagagba jazi gbagagba gwa olugo ebe obuge na agbaziwa ọgwụ walụ ma ọgwụ ka ngwọte onye jere ajụ ga ngwọte onye gwere gwọte ihe adịghị n'onye ga-ewu ewu ga-ebodo ire aka n'onye ga-ewu ewu ga-awodo iwe aka n'onye ga-ewu ewu ga-ebodo iwe aka dọkịta onye Anam onye alụ na nne m ogbechi otu eji ogbechi otu mmụọ eji ogbechi otu dịbụ na otu mụ na gebu ka ndị mmadụ be gị anyị bịara ụbọchị ịwalụ ji ogbechi eji ogbechi otu ọ bụ na ị ga-awa ajụ n'isi anyị ga-abịa be gị anyị ga-abịa nọ ya alụ gị oge ejego ayi eji ezigbo kedu sie na m ga-eji eke kọmi na-esie kọmi ihe na ngabịa
Obedi ojo mo. You know li akoye. Mr. the Mrs. Never obedi ojo to. Odegun ojo to. Oye guje malo ojo to. Obedi ojo to. Ogo amaka ojo to. Thank you. Give one man he can't get my low bush. I can't tell. Muna Diego Mujo. Follow me, Obalatu, Ojoto, Obalatuna, Obechojo, Obalatuna, Obechojo, Obalatuna, Obechojo, Obalatuna, Obechojo, Obalatuna, Obechojo, Obalatuna, Obechojo, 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 Obuechi, Ojoto. Then EGWU, I can be compound. As a big be compound. Obi keji abatego, Obi keji eliego. Obi keji eliego. Dalo one them dalo. Obi keji eliego. Big compound on there, ever day. Big compound on there. Big compound on there. Big compound on there. When you're some of them. Is a landlord on the Uzo? We do the Indonesia. You can at Jakarta more. You go to Jakarta. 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 No, every day. You go to Jakarta. Egypt. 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 You go to Jakarta. Under. You come back. You better to UNYAMI. No, but you go there. What you don't know, man? You will get a out. What you don't know, man? You will get a out. Big compound or no? Landlord of the bishop. I can't remember that all over them. Oh my God, I can't remember that all over. Oh my God, it's a big compound. Who is some more bad alum? You need your monkey when I go. I'm a good animal. We should go to Lyon. Now you believe when you're not what the
transaction for the chief to say there's a Roman one I could do about the Megunamu Yuji Moto Gine Brelimo Yuji Moto Gine Brelimo Namu. If you get that for 890 242 Ibe kusila katomu Nyabu 84 Nyakusila katomu Even the usual first bank If you got well back Never agrola no fujugu If you melantowa If you melantomonyame Anga kolora transaction 50 Bali. May your days be long. SCS rubber for you. One mic on you. One mic on them. Illegal to bundle. Illegal to rapper. One mic. There's a monange for one. You need a military money. I made that. Nanya for one no. One and one then. What do you have to do? We've been now one mic on now. You need to know more. We've been a year below you. Excuse, catch us again. One day more will go what can we I just can we untouched. Walk. I don't know. Ice. Wapo, mechonu, wapo. Iba admanu yoniku. Madu keji aka. You do mortally now.
you do what I live here. The boy, you want man. I will wire. I will wire. I will wire. You see where you go there too. Oh my God. It's when you go present. When you go Zam. When you go present. I don't know. It's your cook or Margo. One more bagu. You more can you go to cook or Margo. Move to UNYAMI. That's a good one. I don't want them. To go to the for one them. It's a to go to the for. To go to the for. What about you? See what I was looking. People are Mongolian, Babia. See what I was looking. People are Mongolian, Babia. It's a way of no one on your mobile go to Modwell. William Mobile, you want me water now. You took one namu, target 190,000. Oh, number one lady. To the Nago Modwell now. Eddie Kiss Hotel. Go to Ptolemy. Oh well, mother. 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 Aish. Is it Matiago, ma? Matiago. I don't know. Is it me when I'm batting? Is it Matiago? Matiago, me would not. Sorry. Matiago, me would not. Oh my God. Matiago, me would not. I didn't let it down. 2025. 2026, you can make an annual. It's not that you over. You more Anam. Bigger. I don't want them. I will where Tata. Bigger. Will it be more than now? You money. Yes, by that one. When you solution of Alan, solution was on them. When you solution, you lose a corner do. Never do one day. The move was oh my God. Oh my God. Look at what the solution. Is it where you go on your solution? Is it where you go on your solution? Is it where you go on your solution? What's the moon about it? Is it Italian money now? You have Italian money. To do my town logo. To do my town logo. I will be go for a Kalacha. Whoa! I want a mother. I want a mother. I want a mother. I want a mother. Under. Tell me Hanakin.
Aviaji,